Ọmadike ndị Igbo niile Victor Mmanwe Senator Victor na anyị kenele odogwu onye ọ ga-adịlị mma Ọmadike ndị Igbo odogwu Ọmadike ndị Igbo odogwu onye na-agụ gbalụ mbọ nwụrụ agụ wee tụọ n'ala wanaba na wee na-enwe aṅụle Ọmadike ndị Igbo niile na anyị kenele si gị daalụ ọlụ maka na onye na-eme mma na anya na mma na-aga o Ọmadike na-eme mma o Igbo obi Igbo wee kwunyere ya Ọmadike wee jewe na Abuja woluo na Abuja wee tụlụ ugo wee nalụ ụtụ nọ Ọmadike wodogwu jelu sineti nke dị na Abuja wee luo na sineti na-alụ ọlụ Igbo obi Igbo wee kwunyere ihe Ọmadike ndị Igbo niile Ọmadike ndị Igbo niile n'ụmụ Igbo gbalogo waduchili gị echichi Ọmadike odogwu anya mee ibe onye melụ n'elu ụwa ka eji echeta ihe ibe onye na-eme ka eji wee mali ya o Ọmadike jisi ike n'ọlụ Ọmadike jisi ike n'ọlụ jisi ike n'ọlụ na mmadụ na-akara onye karịrị ya ibe onye na-eme n'ụwa ka eji mali ya Ọmadike odogwu na anyị kenele ugwu mba na ọcha na anyị kenele dalolue Ikemba gụlụzụ Igbo odogwu Ọmadike gụlụ niile Mmanwe wagụ na-echi ibe na nri niile agụ na-echi ibe na lekene wa na nri nyelugowo agụ na-eche mba n'obeledu wagụ na-eche mba n'obeledu ojeli Igbo na kweze ojeli Igbo ozi na kweze Mmanwe agbanwe dịka izu agbaghalị anya ndị nne na agbanwe dịka izu ama agbaghalị anya o wodike eji eje mba o wodike eji eje mba na-adazi enu odogwu na anyị kenele dalolu Ọsụọfịa Igbo ukwu Ọsụọfịa Igbo ukwu na-ekenele m dalolu Ọmadike ndị Igbo dalolu wodike na-agbalị izu odogwu wodike na-agbalị izu na baga na anyị kenele ọchịagha mba ukwu ọchịagha mba ukwu ọchịagha mba ukwu na anyị kenele waka ji ugo na n'Imo Mmanwe waka ji ugo na n'Imo na anyị kenele ekwu eme n'ugwugwu n'ụmụ ndị odogwu onye ọ ga-adịlị mma ekwu eme n'ugwugwu n'ụmụ ndị Mmanwe Ibuba guleri odogwu Ibuba guleri Mmanwe Ikenga ọba na anyị kenele Ọmadike ndị Igbo na anyị kenele Ikenga ọba Mmanwe Udemba ndị n'Imo niile wo n'Imo dị na njikọ ka ọma bụrụ eziokwu Udemba na anyị kenele Victor Mmanwe ndị ike dị ọra mma n'ala ọkwa gị o wodike dị ọra mma n'ala Mmanwe okwulọra n'uke Ebubedike ndị Igbo niile Ebubedike ndị n'ọgụ na anyị kenele mma agha ndị Igbo niile na anyị kenele odogwu ọkwali ndị ọgụ chili gị echichi mma eji eje agha na anyị kenele odogwu anya mee waka ji ọfọ ndị Igbo niile ọkwali ndị Arọchukwu chili gị waka ji ọfọ ndị Igbo na anyị kenele wa na nri nyelugo ọfọ akụ na-esi obi ike na anyị kenele nwa Chinemelụ nwa Chinemelu ibe na amasị na anyị kenele Victor odogwu wodike eji eje mba n'Ezinifite Mmanwe ọgbatụlụ enyi n'ọka nọtụ Mmanwe na-ekenele m Ọmadike daalụ Ọmadike ndị Igbo niile odogwu anya mme Ọmadike na anyị kenele daalụ ọlụ jisi ike n'ọlụ
Ọmadike jisike n'ọlụ Wanambra Central n'afọ kenelu isi gị daalụ ọlụ ndị apụghị aka ndị Igbo niile Ọmadike ndị Igbo niile Victor Mmanwe Senator Victor na anyị kenele odogwu onye ọ ga-adịlị mma Ọmadike ndị Igbo odogwu Ọmadike ndị Igbo odogwu onye na-agụ gbalụ mbọ nwụrụ agụ wee tụọ n'ala wanaba na wee na-enwe aṅụle Ọmadike ndị Igbo niile na anyị kenele ezi gị daalụ ọlụ maka na onye na-eme mma n'anya na mma na-aga Ọmadike na-eme mma Igbo obi Igbo wee kwunyere ihe Ọmadike wee jewe na Abuja woluo na Abuja wee tụlụ ugo wee nalụ ụtụ nọ Ọmadike wodogwu jelu sineti nke dị na Abuja wee luo na sineti na-alụ ọlụ Igbo obi Igbo wee kwunyere ihe Ọmadike ndị Igbo niile Ọmadike ndị Igbo niile n'ụmụ Igbo gbalogo woduchili gị echichi Ọmadike odogwu anya mee ibe onye melụ n'elu ụwa ka eji echeta ihe ibe onye na-eme ka eji wee mali ya Ọmadike jisi ike n'ọlụ Ọmadike jisi ike n'ọlụ na mmadụ na-akara onye karịrị ya ibe onye na-eme n'ụwa ka eji mali ya Ọmadike odogwu na anyị kenele ugwu mba na ọcha na anyị kenele daalụ ọlụ Ikemba gụlụzi Igbo odogwu Ọmadike agụlụ niile mmanwe wagụ na-eche ibe na nri niile agụ na-eche ibe na lekene wana nri nyelugowo agụ na-eche mba n'obeledu wagụ na-eche mba n'obeledu ojeli Igbo nakwa eze ojeli Igbo ozi nakwa eze mmanwe agbanwe dịka izu agbaghalị anya ndị nne na ihe agbanwe dịka izu ama agbaghalị anya Wodike eji eje mba Wodike eji eje mba na-adazienu odogwu na anyị kenele daalụ ọlụ Ọsụọfịa Igbo ukwu Ọsụọfịa Igbo ukwu na-ekenele m daalụ ọlụ Ọmadike ndị Igbo